One do call. One maka. Mama one do call. You see you are home. Baba one do call. Mili wewe. Iya. Egu bede. The time shall come when many kingdoms will be struck by strange illness. The solution, the remedy, will be revealed to only the power. You are a woman with good heart. I fetched water for you. And that is why I've sworn that I must get married to you. You will never appear like a man in this game. But why did you appear like a woman? I am not ignorant of that fact. I always see you in my dream as a man. It's very difficult to live this way. Here he comes. Is the one my heart has chosen to be my husband and my king. I was shocked to see somebody that looked like Ije as their new king. Ije Nkem. It is no longer a secret that I am from Mago Kingdom. How did you stumble onto this kingship you're claiming? Since they want war, what will I give them? War. We'll give them war. If war is what he wants, he will get war. My king, must we commit this great sacrilege? You should be concerned on how to find solution to this scourge. This is a symbol of peace and unity between Ago and Eve. This is our only chance to bring peace and unity between these two kingdoms. I can't pay this price. I cannot. Ndioka cha umu Chineke egwo dia mba Ndioka ngwa no no gna akụkụ anya kịta ọ bụ no no gna akụkụ dị mma mmadụ see the Lord is good nekwa ya before gị kwuo nke esi gị kwuo ngwa netepụkwa ya negide anya eyeball to eyeball ọ bụ na ọ jọrọ njọ see devil is a liar. Ndioka kemgbe ndị dibịa na ndị ụmụ arụrụ ala ndị oke agbọmagwa yiri kootu banya n'ụlọ ụka onye ka na-afụ ndị majik n'ụzọ ebe ọ bụ na itinye isi ụmụnwere anyị ejemara m owere jere mmiri ego ede ijere ole ejemara m owere jere mmiri ego ụmụnwere anyị
Ikemba oja ugi no na no ne jaba ego gabi wele owere anyị bịarie ya ịnụrụ kwa ala university aba pa ego bịa kwa lo owere bịarie ya oji me inojilare magija ahụhụ pa ego gejikpa ahụhụ rie na so kwanwo shanje owere nnukara ka ada eji manụ ya ntị anda ahụ kpara me anya go na wo mbere shanje onye mari mma aga na lo owere ebe jeli ego mo nwanne ukwu nwanyị owere akarịala onye nwụrụ nwanne na so onye nye ndụ ichiri heke nwanne ụmụaka owere ke mara mma alile nwe wido nwanne ike nna bụ ya dabi n'ije chinwe igbe brọta nleke bụ ya bịara ewe mọmi ikpọchebe owere anyarị mma na ebe ahụ ya kama dadi ikpọchekwa m owere ejeri mgberi kichin jeri tamari ma ọwọfọ owere anya kpọwụ na kashie nwanne edeni bara ọgwụ apọntaki onye mari mma meje n'ebe ahụ ri akụ nwanne owebe akụ nọ akụri mma nwanne akụri mma nwanne ike nna bụ ebe ya dedebo akụrụ m mese kajakwara kaja ụmụ were anyị agụneche ha mejari mma nwanne ikejelo ya azụrụ ụmụ were anyị jemara m ejere mmiri oche akama ụmụ were anyị jemara m ejere mmiri Igbo onye Enugu na Igbo amaka anyị bụ ndị Igbo na anyị bụ fuo Igbo onye Anambra Igbo amaka anyị bụ ndị Igbo na anyị bụ fuo Igbo onye Imo Igbo amaka anyị bụ ndị Igbo na anyị bụ fuo Igbo kwenu all hail Biafrans ewetara m n'ozi ọma nakwa ozi nwere onwe ozi a na-akọwa na ọ bụ Chukwu okike abịama ga-enye Biafra nwere onwe emeghị m ya maka iji mee ka mmadụ mere mkpọtụ kama emere m ya n'ụdị iji jikọọ mmụọ ndị Biafra ọnụ ka ha mata na enwere ebe anyị si wee bịa ka ụmụ Biafra mata na ọ bụ Chineke ga-enye anyị nwere onwe onye ọbụla na-agba mbọ ka Biafra ghara inwe isi Chukwu okike abịama ga-adịcha onye ahụ anya n'ọgbụ ije Biafra ụmụnne m ndị Anambra ụmụnna m ndị Imo Biafra ndị Ebonyi bịanụ ndị Enugu pụtanụ ndị Abịala tetanụ n'ụra Delta State Biafra Bayelsa Cross River Biafra ụmụnna m ụmụ Igbo ụmụ Biafra ụmụnne m ndị Igbo ibe m ekene m unu ụmụ Biafra
ọ bụ mbụ prọfet BBC na-ekene ndị South East nakwa ndị South South. Na mbido ọ ga-amasị m ikwu uche m n'ebe Biafra nọ ma ọ bụ na asị m kwuo, mana ọ bụrụ gị ma asị m kwuo, maka na ebe bie na m wee sị na onye ọbụla m ga-etiri mkpu ka bụ onye ga-agba mbọ ka Biafra pụọ n'olu, makwa onye ga-agba mbọ ka Biafra nwere onwe ha. Ozi m nke ugbu a ọ dị ụzọ atọ. Nke mbụ na-asị ụmụ Biafra tetenụ n'ụra, ụmụ Igbo tetenụ n'ụra. Nke abụọ na-asị Naija dịkwa ime. Nke atọ na-asị ụmụ Igbo ka anyị bụrụ n'otu. Ana m abịakwana. ụmụ Igbo Biafra ụmụnne m ndị Anambra, ụmụnna m ndị Imo, Biafra ndị Ebonyi, bịanụ ndị Enugu, pụtanụ ndị Abịale, tetanụ n'ụra. Delta State, Biafra, Bayelsa, ndị Igbo, Akwa Ibom, ụmụnna m, Bayelsa, Akwa Ibom, Cross River, Biafra, ụmụnna m, ụmụ Igbo, ụmụ Biafra, ụmụnne m. Na nke mbụ na-asị ụmụ Igbo tetenụ n'ụra ma tienụ mgbe ọṅụ, n'ihi na Jehova kwuru sị na oge nwere onwe anyị ahụ erugo. Chetakwanụ sị na ọ na-aga onye kwe chi ekwe. Anyị bụ Igbo ekwego na Biafra ga-enwe isi. Ụmụ Biafra, chetakwanụ sị na ọ bụ ofu nne na ofu nna ji anyị. Enweghị ihe dị iche. Matakwanụ na anyụkọ mamịrị ọnụ ọgbọ ọfụfụ. Biafra dị ka ukwu azịza. Ukwu azịza enweghị mgbachi. If you are one of those people that think that Biafrans will surrender, you are making a very big mistake. Stop being a backbiter. Contribute your own quota. Biafra needs your goods and services for our freedom. Na mbido, ọ ga-amasị m ịkọwara onye ọbụla bụ onye Igbo ihe eji maka ya na-ekwu okwu a abụghị ka agha daa, ọ bụkwanụ gị ịkwado ọchịchị nọ n'ala nke ugbu a, kama na achọrọ m ịkọwa ihe mkpughe m nwetara maka Biafra, nakwa ịkọwara ụmụnne m ndị Igbo na ndị ọbụ anyị na ha achọghị anyị. Onye jụrụ ọ na-ajụ onwe ya, ngwa lewe ihe ga-egosi gị na ndị achọghị anyị taa. Ọkwa ha bịawa ilesu ya na be anyị, nakwa ịbịa be mbọ be anyị. Ha chinye ute, ha chiri ute ha na-agwa gị ha egoro ketụ, ha goro ketụ, gịnị ọzọ ka ha na-eweta tọị redio. Ọ ga-abụ ebe ha jegide bịa biri na bata, enwe ka esi na unu dum ha ewere ute ha chịkọta ketụrụ ha na-achị ya be ha. Mana onye Igbo gbagoro ugwu, ha ejenye ya na n'ịkpa. Onye Igbo aha ruo esteti, onye Igbo ruo onye be esteti, ọ dabụ unu dum ha ejide onye Igbo kugbuo onye Igbo nwere companies. Mgbe ha kugburu ya, ha enweghara ngwongwo ndị a. Ịfụ ka esi ekwu ngwongwo ụmụnne anyị abụ na mgbago ebe a, anya mmiri ga-agba gị. Ị ga-achọpụta na ndị a achọghị anyị ma taa. Ọ bụ na enwe ka esi nwebe nsogbu, ha jide ụmụnne anyị ndị nke nwecha companies, ha ejide ha ncha na-egbuzi ma na-anara akụrụba ha. Mana anyị nọrọ ebe a na-achụgharị ndị na-ebe mbọ nakwa ndị na-ebe onions. Igbo tetenụ n'ụra, Igbo tetenụ n'ụra, ka anyị mara kene na ihe, ka anyị ghọtanụ na ndị anyị bụ anyị na ha achọghị anyị ma taa. Biafra nwebe na aṅụrị tienụ mgbu ọṅụ ka ọ na-egwu nwere onwe, maka enwere ihe nna ahụ ugbu a. Anọ m na nrọ Chineke wee bịa kpughere m maka nwaanyị dị ime, wee bụ onye bụ nwa n'afọ bụ ya 50 something years. Ọtụtụ ndị gbara mbọ ịdị sure na emere ka nwaanyị amụọ nwa n'aka aka. Ọtụtụ ndị dọkịta nyekwara ọgwụ ka ọ ṅụọ ka e wee gbaa mbọ na nwaanyị amụrụ nwa mgbe ọ na-ekwesịbeghị. Ụfọdụ bụkwa ndị na-amụ amụ na-asị nwaanyị ọ ga-emecha mụọ nwa, mana o ruru otu ụbọchị mgbe nwaanyị a bịa nọrọ n'ụra dịka o kpechara ekpere, o wee na-apụta n'ụtụtụ. Chineke wee sị nwaanyị ngwa mụọ nwa gị n'udo. Nwaanyị a mụrụ nwa a na-agwa gị ha, mgbe jụọ Chineke sị nwa e buru n'afọ 50 something years ọ bụ onye? Jehova nke usu ndị na-eke ndị agha wee na-agwa m na afọ nwa ha bụ Biafra. M wee na-ajụ ole kwere nwaanyị a dị ime a.
kpọọ Chineke wee na-ekwugara m sị na nwaanyị adị ime abụ Naija ya bụ gị bụ onye Igbo. Ana m arịọ onye ọbụla ka anyị banye n'ekpere. Ụfọdụ si na ha ga-enye m ego ka a hapụ ikwu gbasara Biafra, mana iru ga-egbu unu na ọwa asị. Ọtụtụ sikwa na nkwuo maka Biafra na ha ga-egbu m, mana nke a bụ ezigbo asị. Ọ ka mụ na a na-egbukwanụ m na-egbuo m, mana ka m kwuchagodi ya bifọ m anwụọ ihe a ndị ọwụ ndụ. Biafra, ụmụ Igbo, Biafra, ụmụnne m, ndị Anambra, ụmụnna m, ndị Imo, Biafra, ndị Ebonyi, bịanụ, ndị Enugu, pụtanụ, ndị Abịala, tetanụ n'ụra, Delta State, Biafra, Bayelsa, ndị Igbo, Akwa Ibom, ụmụnna m, Bayelsa, Akwa Ibom, Cross River, Biafra, ụmụnna m, ụmụ Igbo, ụmụ Biafra, ụmụnne m. Ekene dịrị Chineke na abụ m onye Igbo. Ọ bụ na a na-abịa ụwa ọzọ, ụwa m ọzọ ụwa m asaa, aga m abụ onye Igbo ma bụrụkwa onye Biafra. Ngwa n'ezienu, mana Igbo okwe na anyị na-egbu onwe anyị. Ọkwa ọgụ daa na mgbago. Anyị bụ ndị Igbo nwere moto, anyị eme ego moto increase, mana ọgụ daa na ndịda ebe a abụọ ka ibu na ma gbanata ole na ma na chipred then were akpọkọ ụmụnne ya kpona. Igbo tetere nọ n'ụra, Igbo tetere nọ n'ụra. Ngwa n'ezienu, ọkwa politiks bụ ihe mere ndị Igbo wee were okpu mme okpu ọzọ ndị Igbo wee gbunye onye Hausa n'isi ma chie ya ọzọ. Igbo tetere nọ n'ụra. Ọ gịnị na-eme dị na obodo eyiri na nkịrịnka akwa kịta aga m agwa ya nkịrịnka okwu. Ndị a na-anụ ụmụaka 14 years omenala ya na ha abụghọlụ. Mụọ prọfe BBC Ekene dịkwa Chukwu na abụ m onye Igbo. Ụwa m ọzọ aga m abụkwa onye Igbo, aga m abụkwa onye Biafra, mana ọ bụrụ mụọ ga-agwa onye isi ala ya kee obodo ahụ. Ọ masị m na ọ na-apụta, mana ama m na indirectly or directly onye gere ihe na-ekwu ma ihe na-ekwu. But I have an advice for all Biafrans. I know and I believe that every problem have expiry date. Man izu ka mma na nneji anyị ga-abụ n'ofulu. Ọkwa anyị ka ọma mere ọnụ ọ gbaala ụfụfụ. Ụfọdụ ndị Igbo ekpebiela kama onye Igbo ga-ebi na be ha, onye Alakụba bịa biri ya. Ọgwa okwu mbọsị odebe n'ugwu pọp Biafra ka eke anyị ga-esi nọrọ mmadụ anya na-esi mmụọ metanụnụ n'ụra. Ịkpa ụfọdụ aka na ọ na-asị gị na ndị na-ekwu maka Biafra bụ ndị na-enweghị ha na-arụ. Ọ wee egwu mere ụfọdụ ndị kwesịrị ikwu maka Biafra si makpụrụ ka ngwere oyi na-atụ. Ụfọdụ dọs ka pijin mmiri mara nyopụ n'anya n'iro. But Igbos, a gentleman is a cheated man. I can never be a gentleman. I will say my own view. Oh, Biafra, ụmụ Igbo, Biafra, ụmụnne m, ndị Anambra, ụmụnna m, ndị Imo, Biafra, ndị Ebonyi, bịanụ, ndị Enugu, pụtanụ, ndị Abịala, tetanụ n'ụra, Delta State, Biafra, Bayelsa, ndị Igbo, Akwa Ibom, ụmụnna m, Bayelsa, Akwa Ibom, Cross River, Biafra, ụmụnna m, ụmụ Igbo, ụmụ Biafra, ụmụnne m. Igbo kenu kwụta maka kwụta bụrụ ụjọ. Ngwa n'ezienụ dibịa ya kpọrọ ka ọ bịa chọrọ anyị mmụọ. Dibịa na onwe ya bịa guzie mebeze ka mmụọ anyị ga-agbagbuzi n'ebe. Mana ekele dịkwa Chukwu na abụ m onye Igbo. Na-enwelu mbụ prọfe BBC onye mana ka mụ na ketụl ute m karị dị. Ndị Igbo chetakwanụ ihe ọba of Lagos gwara unu na a ga-atụ na ndị Igbo na Lagoon. O kwesịghị igosi ndị Igbo na anyị na ndị a na ha achọghị anyị. Ọsị ndị Hausa na wabịa, ọkwa Igbo kọsị ha na wabịa. Igbo ejebere ụjọ ya lụọ ụlọ, ejebere ije lụọ ụlọ. Ọ bụrụ na ndị Igbo were ego ejije na-edevelopụ Lagos nata na ala Igbo bịa dozie ala Igbo, Dubai ama mfe azụ Biafra.
ọkwa bifo ha gburu ehi na-agafe ha na-anaghị excuse ka ehi nwee ike gafee n'ụzọ mana tata ha na-agafezi ha ga na-abaziri gị nwa bụ onye bụ moto mbazi azụ ndị nwe obodo direti ndị a sikwe kpọdata n'obodo ahụ ụmụ Igbo Biafrans ọ dịkwa ihe na-ahụ ndị Igbo rụọ manshọs ndị arụ na Lagos na ana Biafra obodo a ga-adị egwu ọkwa elekshọn ruo ha kpọta mmụọ na mmadụ bịawa ka achịba Biafra ka achịba Biafra ka achịba ndị Igbo ekwesịghị ịchị ọdịna maka unu na-achị ha onye Igbo chịa Naijiria ọ bụ alụ onye Biafra chi obodo a ọwa alụ anyị na-etizi mkpu na ṅụrịrị ndị ọzọ n'ihe kwesịrị ịbụ nke anyị ọ dị ka onye lere a na obi ya na-enwe aṅụrị Igbo tetenụ n'ụla mana ama m na ihe dị ọkụ ga-eji oyi ọnwa mgbe nta Biafra na m na-ekwu okwu a ọ bụghị ka agha daa mana ọ bụ ijikọta ụmụ Igbo niile ọnụ jikọta ụmụ Biafra ọnụ ka anyị mara na onye ọbụla pụtara ụwa nwere ebe o si bi ụwa onye a jụrụ ọ na-ajụ n'onwe ya ụmụnne m aha m ka bụkwa Prophet BBC aga m bụkwa nwafọ Igbo ekele dị Chukwu abụ m onye Enugu steeti aganụ m agbapụ n'obodo nna m anyị ka nọkwa n'obodo a Biafra ma mma o ọ maara mụ na gị ọjọkwanụ njọ mana Chukwu a ga-ekwe ọ dịkwara mụ na gị mana sabotuas listen and listen good Biafra is not for sale ọ bụrụ na anyị mechaa mgbe anyị ga-aba n'ala nkwa a enwekwara ndị anyị ga-ajụ afọ ahụ ojiji asaa ya mara onwe ya aha m ka bụkwa Prophet BBC abụ m onye Igbo abụkwazị m onye Biafra ọ maka mbazu anyị alawala Biafra ụmụ Igbo Biafra ụmụnne m ndị Anambra ụmụnna m ndị Imo Biafra ndị Ebonyi bịanụ ndị Enugu pụtanụ ndị Abịala tetanụ n'ụra Delta State Biafra Bayelsa ndị Igbo Akwa Ibom ụmụnna m Bayelsa Akwa Ibom Cross River Biafra ụmụnna m ụmụ Igbo ụmụ Biafra ụmụnne m na mbido aga m akọwa maka Biafra bụ obodo Chineke gọziri obodo jupụtara na mmiri ara ehi obodo a gọziri agọzi obodo nke Kenan obodo mara mma dịka hurricane the heaven on earth Chineke nyere anyị ọtụtụ ihe dị iche iche ụmụ nakwa ihe ndị a ga-eji wee zụọ ha mana sabotu ekweghị ya na ndị ọjọọ ha ekweghị ka anyị nwere onwe anyị n'ihi akpịrị ego nakwa ajọ ndị ndu agaghị m akpọwa ha maka na agwara m si na m hapụ ịgba ha na nke a mana anyị machakwa unu n'ofu n'ofu o ji ncha asa ahụ ya marakwa onwe ya o no wonder Bible si na ọ dịrị nyafe isi na ọ na-aga wee gafee karịa ọgaranya ịbatara alaeze nke Chineke mana ndị Biafra agbụ ekere anyị bụ mbe o rugo ọtụtụ biko ebe ọ bụ na ịfụrụ m BBC kpọkene m onye Igbo kpọkwa m onye Biafra Biafra ụmụ Igbo Biafra ụmụnne m ndị Anambra ụmụnna m ndị Imo Biafra ndị Ebonyi bịanụ ndị Enugu pụtanụ ndị Abịala tetanụ
obodo jupụtara na mmanụ anwụ ebe anwụ si ekuni mana obodo ọjọọ nke juru n'ọchịchịrị kpuchiri ebe a ma taa Jehova wee sị ekwe m nkwa aga m eme ihe ọhụụ n'obodo a ihe nke ahụ na-ahụ ugbu a ọ ga-achazụ mmadụ gburugburu ya bụ ụmụnne m ndị Igbo ihe fọrọ naanị otu ọ gwụrụ na-agwụ Biafra enweghịzi na mmụọ ka nna chịkọwara ndị Igbo onye alarụzi n'ụlọ ọ bụ eziokwu na mgbe ụfọdụ ị na-ebe ihe ndị ọ bụ anyị na ha ji anya eme ọ dị ka sị nụsasị ya n'agha mana ụmụnne m agha dị njọ bikonu ka anyị were n'ekpere nakwa ndidi nakwa ịdị n'otu oge nkata agafego oge nkwutọsị agago oge esemokwu agago ka anyị bụrụ n'ofu Igbo maka ọkwa anyụkọ mamịrị ọnụ ọgbọ ọnụ ụfụfụ onye ekwena ka okwu pati rutere anyị nsogbu obodo anyị na-azọkwanụ ndọrọndọrọ n'ime ya ndị achọghị anyị ma chachaa ihe ji akọrọ onye ugwu na onye be anyị na mba ahụ ịghọta ihe na-ekwu agha Biafra bụ ihe ịdọ aka na ntị wee nye anyị ọ dịka anyị echefuru ewerekwa ọsọ abịọla chetakwara anyị biko ụmụnne m ndị Igbo ka anyị banyere n'ekpere maka na Jehova ekwugwu ya sị n'ezie aga m eme ihe ebube n'ala a ka ụwa niile wee mara na ike niile dị n'aka m bụ Jehova ya mere ebe ọ bụla ị hụrụ mbụ BBC nwanne m nwoke ọmụbọ na-ekwuchiri Igbo kpọkene m onye Igbo kpọọ BBC onye Igbo O Biafrans, arise and shine, for your freedom has come, says the Lord. obodo a ị gaa na mgbago ọwụ ndị Igbo anyị lụkasịrị ụlọ ị gaa na ndịda ọwụ ndị Igbo anyị lụkasịrị ụlọ gosi m ofe onye Awụsa bụla lọd n'Ọnịcha gosi m ofe onye Yoruba bụla lọd n'Enugu unu eche ma ndị ọmara ihe ha na-eme ha legide na malịcha ha chiri ego tie n'akpa ma gbuo tela na be ha ụmụ Igbo onye alarụzikwa n'ụlọ onye ọbụla tete o ireti ndị a ji ekpodata be anyị kịta enwekwara ihe ọ na-egosi m ụmụ Igbo nyochaa n'ọfụma unu ga-aghọta na ihe si ya aha m ka bụkwa Prophet BBC ọtụtụ mgbe ọ na-aga nkwuo anụ m ekwu okwu Igbo ọtụtụ ndị a na-asịsị kpụga m n'ụlọ mkpọrọ nke akpụga m ebe a ọ bụghị ihe ndị a ga-egbochi m ikwu maka Igbo ihe na-akọwara ndị Biafra bụ na ọkwa anya saa Jehova sị ọ dị m n'aka inye Biafra nwere onwe ka anyị gwa na nwaanyị eziokwu ndị Igbo ọ dị gị ka ọ bụ na mgbago a ka mmanụ adị ọ dị gị ka ga na-akọta akụkọ nwanna anyị ma ya fọrọ iti ezi Naịjirịa Igbo ọkwa anya saa ebe ọ bụla ị hụkwara mbụ BBC mbụ Prophet BBC kpọkwa m onye Igbo
anyị kemgbe ụwa ha chige na echicha bịazie kịta anyị repeat with class baba bịara na repeat 8 years ọ pụtara anyị onye osote ya Chineke wee gosi o ji bụrụ Chineke nye anyị mmadụ dịka Goodluck Jonathan mana Goodluck Jonathan lụchara ọrụ ndị ọzọ o kwesịrị ịlụ naanị okwu ihe o mere na-ewute m n'obi bụ na onye ha anyị Biafra maka ọ bụ na o nyere anyị Biafra unu kwesịrị ịmata na anyị kwesịrị ịnọrọ onwe anyị maka ndị achọghị anyị Tineneke n'ihe ụmụ Igbo ọkwa mmadụ dịka Zik banye dịka prezident akpọ Zik ceremonial president Agụ Ironsi banye ọ nọrọ ọnwa n'ebe ahụ Goodluck Jonathan wee banye achịrị Boko Haram nakwa ọtụtụ ihe dị iche iche wee kpojuo ya n'akụkụ o meghị onwe ike inekwasị anya ebe ọrụ ya dị o gosibere na ndị achọghị anyị kemgbe ndị a bụ ndị chịbụrụ anyị bifo bịa repeat we klas ka m na-achọpụta Igbo nkata ọbụla abacha gbanye mmiri enwekwara ihe si ya o onye agharụzụnụ na tetelu banyenu n'ekpere nkwuo ụfọdụ okwu m na-ekwu makwa anyị nọ n'ọchịchị onye kwuo uche ya mana nkwugide nke mkwucha ewere ndị uwe ojii na-achụgharị mmiri n'azụ ọ bụrụ na ọwa asị ka m na-atụ ọ bụ gịnị ka a na-ejiri ndị ji egbe esogharị m otu okwu ahụ na-ekwu bụ amụma Ojukwu buru na the year 1966 ọtụtụ hụtara ya dịka onye aṅụrụma mgbe Fela pụtara wee tie ụdị mgbu a n'ihi na ọ bụ onye na-aṅụ anwụrụ ụfọdụ si na ọ bụ onye ara mmadụ dịka Obi Igwe kulie wee tiwekwa ofu mgbu ahụ ụfọdụ na-egara Obi Igwe anya dịka onye dị against the gọọmenti mana ihe ndị awasị asị ọkwa na-arịrị na afụfụ ụmụnne m na-agabiga onye mere si wee na-ekwu okwu a na-ekwu aga na m ụwa gburugburu ọ dịghị mba na-ata afụfụ n'obodo a ka anyị bụ ndị Biafra si ata ndị a segbu ụmụnne anyị n'ugwu ọ na-agbụwa m obi mana agbakwa m anya mmiri manụ ma rịọ ndị Biafra onye riri uju ka ọ na-egwu nwere onwe tienu tetanụ n'ụra ịjụ onye Hausa ebe ka o si ọ sị gị na ọ bụ Arịwa ịjụ onye Yoruba ọ sị gị na ọ bụ Oduduwa onye Igbo kwuo Biafra n'ọnụ ya anyị sị pụta ya ka akwụkwọ ọ bụ maka gịnị nụ onye ije ka mbụ ejego m ala gburugburu ọ dịghị ndị na-atụ ụdị ahụhụ anyị na-ata mana ọ bụkwa n'aka anyị ka esikwa amịta mmadụ eji azụ obodo ya ọkwọ m n'azụ ụkwụ m na-akpụ n'ala biko gwọpụnụ m ka m were ụkwụ m gawa ọba ịjọrọ njọ mana kpọkọrọ m prọfe BBC onye Igbo GMB anyị ma wee ego kpọọ mbụ BBC onye Igbo Peter Obi okwute Igbo biko kpọọ m onye Igbo hapụ ndị a oti ezigbo nwafọ Abia steeti kpọkele prọfe BBC onye Igbo cherekwa o agha ebibekwa aka m na-afụkwa na mmụọ ịma na nkwu asị na ọwa onye ara na-ekwu ịma udom kpọọnụ mbụ BBC onye Igbo Wiri Obianọ kpọkele prọfe BBC onye Igbo Seraike Dixon kpọkwa mbụ BBC onye Igbo Chief Okowa kpọkele prọfe BBC onye Igbo Dave Umahi kpọkwa mbụ prọfe BBC onye Igbo Ben Ajade kpọkwa mbụ prọfe BBC onye Igbo Ifeanyi Ugwuanyi gburugburu kpọọ prọfe BBC onye Igbo Ike kwere mmadụ ezigbo nwanne m nwoke kpọkele BBC onye Igbo Idris Wada Kogi Kizi
Okene Prophet BBC onye Igbo nye sonwe ike Rivers Okene Prophet BBC onye Igbo oh ndị Biafra una na-echekwa n'afa ndị ọzọ ndị nke ahụ chefonu ndị a nọ sabotu aska ha anụmatụ ha egwu anụmetere ka mma mkpu mana anyị ike atọgbogo n'ukwu osisi ọbụla nke na-amị mkpụrụ ọma a ga-egbutu ya ebe ọbụla ị hụrụ mbụ BBC ekene ike ekene mbụ ụmụ onye Igbo Biafra amaka Igbo amaka onye fụrụ Igbo si na ọfụghị mmadụ onye ahụ onye isi ụmụ Igbo ka anyị tetanụ n'ụra ọkwa ofu nne na ofu nna ji anyị enweghị ihe dị iche Biafra bụ akwa ugo onye awakwana ya onye mara ihe ga-esi okwu nye emekwana ya onye jebere ije ya ruo ụlọ ọnwa Igbo ife na-asị ya na nwanne ama na ụmụ Biafra ọkwado ofu ka anyị bụ Okene bụ Prophet BBC onye Igbo Obi Jackson Odogwulu Okija Okene Prophet BBC onye Igbo Igwe Nyikriputo Supermaster Odogwu Gonabo Okene Prophet BBC onye Igbo ezigbo nwa Enugu steeti hey ọbịa pụrụ ego n'Okija Okene Prophet BBC onye Igbo akụna atakasị Innocent ezigbo nwafọ Nnewi Okene Prophet BBC onye Igbo Apams Nigeria Limited ọkwa mbụ Prophet BBC onye Igbo hey Eugene Kokwe Chief aka na mụbọ Okene bụ Prophet BBC onye Igbo Otmandi my able producer onye na-eme ka si eme ezigbo nwafọ Igbo ga-ebu Okene Prophet BBC onye Igbo hey anyị alawakwana aga metere ka mma gbuo na-eme global music ịkpọgo Prophet BBC onye Igbo Okene m onye Igbo hey celebrate election carries and win in the election gịnị ka anyị nwetara na ụmụnne m anyị na-amanire elu anyị bụ president mba anyị bụ vice mba anyị bụ senior president mba anyị bụ onye isi ndị house mba kekwara ihe Igbo nwetara o gosi ọ na ndị achọghị anyị Chineke nyere anyị aka ka anyị nwere onwe anyị n'ala mana mgbe ọbụla anụgide ọgụ wee ghaba aja ụmụ Igbo matanụ na ọgụ ahụ ebiwela maka mgbe elechara anya ndị chịrị anyị na mbụ mechaa bịa repeat we class o gosiri ihe dị ebube na Chime mana Igbo onye nwe na aṅụrị o onye rukwa n'uju maka na obodo a dị ime ana m ahụ na ahụsi ike nwa mgbe nta ihe ebube ga-eme mana ọ bụghị ha ga-anụ n'ọgụ onye ọbụla banye n'ekpere okwu m kemgbe ụwa bụ si kpebe ekpere ngwalewe nke bụ eziokwu
ogbugbu niile a na-egbu ndị Igbo na North, a na-egbu ndị Biafra na North, o nwetụrụ onye unu hụrụ ejidere wee kpọchie ma ọ bụ gbuo ya egbuo ma ọkwanụ tụọ ya mkpọrọ maka ihe dị otu a. My people, all their friends, women that bros, everybody come. My people, all their friends, women that bros, everybody come. Women that bros, everybody come. Mana ọtụtụ mgbe enewekwa ụfọdụ ihe ọkwanụ ndị Igbo na-ekwu onwe ha. Onye Igbo ga-ataba afọ ụtasịa rụgide ụlọ rụcha gba ya fes tinye bọtụ onye tayo je kpọta onye abọgidebe na gate ka o chebe ndụ onye were ndị anya n'aka onye iro. Ọ bụ gịnị ka o gosiri? Ọ bụ eziokwu bụ na e nwere ndị Igbo a na-ekwesịghị ịtụkwasị obi, mana aka ga-ahụtakwa ndị dị mma n'ime anyị. Onye Igbo onye uwe ojii nwanne ya n'ụzọ o jide ya ejidenu ọkwụsị isi Igbo ọkwụ menyere ya aka ọ larị ala mfe na mba ndị ọzọ. Mana ọ bụ na ndị dị otu a nọrọ n'okporo ụzọ fụ ka eji nwanne ha nwa anwa asọ be ha, onye be ha pụta jụọ ọ bụ gịnị ka o mere? Ọkwa mmadụ nwe ọgọdọ ewu na-ata. Ịbịa n'ọfisi nke ndị Igbo na-enekọta ka ma ọ ga-asụ Igbo ya sụba oyibo iji gbaa mbọ na ọrụ ahụ erughị nwanne ya aka. Kemgbe 1960 ndị oyibo were ọchịchị obodo a wee nyefee anyị n'aka, Igbo enwetabeghị onwe ha, Biafra enwetabeghị onwe ha. Akwarịrị ọdụm egwu Ojukwu na-ebe kemgbe o rugo Chineke na ntị. I wonder why we are being treated like slaves. After Biafran War, onye Igbo ọbụla ji 20 pounds wee bido gwa ndụ n'isi. N'agbanyeghị ma onye Igbo ahụ ọ bụghị milonia, esi m na ndị a na anyị na-ahapụ. Biko ndị Igbo, onye eche na echiche agha ụmụnne m, maka na agha Biafra bụ ihe nkụzi ka ọ bụ. Ya bụ ụmụnne m, chefuo na agha dị njọ, mana kpere na ekpere maka na Chineke nkume Israel ọ nọ n'ọrụ. Ya mere ọ bụ Chineke ma mgbe ọ ga-abụ. Ndị Igbo na ji ha eji ata ahụ. O doro ewu na ọkụkọ anya nụ. Ebe ndị anyị ziri ka ha nọchite anyị ruru ebe a hapụzie nsogbu anyị nwere wee chụba akpa ha. Mana unu matakwa na ọgaranya ofe onye bụkwa ahụ ka ọ bụ. Anyị na-akwa ekene ndị na-eme na ana n'onu Biafra n'ụwa niile gbagbu. Anyị na-ekenekwa ndị na-enye nkasi obi wee nyere ụmụ Biafra. Anyị na-ekenekwa ndị na-akọwakwa ọtụtụ ihe gbasara obodo a. Anyị nwere olileanya, anyị kwụkwa unu n'azụ. Oh Biafra, ụmụ Igbo, Biafra, ụmụnne m, ndị Anambra, ụmụnna m, ndị Imo, Biafra, ndị Ebonyi, bịanụ, ndị Enugu, pụtanụ, ndị Abịala, tetanụ n'ụra, Delta State, Biafra, Bayelsa, ndị Igbo, Akwa Ibom, ụmụnna m, Bayelsa, Akwa Ibom, Cross River, Biafra, ụmụnna m, ụmụ Igbo, ụmụ Biafra, ụmụnne m. Anyị makwa ndị bụ ndị sabotu a, ndị na-eme ihe ọbụla ekwu Biafra ga-eme, ha echekwa ndị ọba anyị na ha ma na-agba mbọ Igbo si ya. Mana Chukwu bụ ike Biafra. Ọ dịghị ngwa agha ọbụla akpụrụ nke pụrụ imegide Biafra ma ọkwa n'ime ka Biafra bịa n'isi njedebe. Olileanya ga-abịa na mmezu. Ụmụnne m, ka anyị nwee ndidi. Chineke nyere Biafra tea, koko, gold, oil na petrol. Why are we suffering? Mgbe m kọrọ maka arọ m, ọtụtụ ndị na-enwe aṅụrị ma na-amanye elu, but I was shedding tears, the tears of freedom. So sabotage, listen and listen good. Biafra is not for sale. Ụmụ Igbo, ndị Biafra ụmụnne m, ewetara m na ozi ọma. Ọ bụ ozi ọganiru, ozi udo nakwa ozi nwere enwe. Ọ bụ gịnị butere Biafra? Oke nkewa. Ọ bụ politics.
na sabotu a ndị kwe na ndị ekweghị ọkwa sịsịsị na hụhụhụ mana ụmụ Biafra atụrụ m ịkọwara unu na ọkwa ofu nne na ofu nna ji anyị ọ dịghị ihe dị iche iko bịanụ oge nwere onwe erugo oge anyị ga na-erugo ozi m ọga n'ezi Delta Enugu Imo Abia Anambra Ebonyi Bayelsa Cross River oge ahụ erukwa Akwa Ibom ụna ka anyị nọ ka anyị jikọ n'ọnụ oge nkwụtọsi agago oge nkewe agago ka anyị were ofe obi na-eme ka anyị were ofe obi na-aba n'ala nkwa chetakwanụ si na onye kwe chi ekwe Biafra ekwego Chineke anyị ekwego ọ ga-adịrị anyị mma matakwanụ na onye dara ada na mbụ ọ ga-emekwe nkuni echi agbụ ekere anyị bụ mbe orugo ọtụtụ mụ nwa na onwe m anụ ma apụ n'ịkpa ahụ bịanụ ka anyị were ofe obi biri ụmụnne m Biafra ga-enwe isi n'aka Jehova ka ọ dị. I believe after this message many will start attacking themselves, but anybody that attack this message, the God of Israel will attack the person. Igbos, Biafrans, if you can't beat them, you leave them. Ọkwa na egwu ka ọtụtụ ndị kwesịrị ikwu maka Biafra ha ji wee gbagbucha n'ime ụlọ si n'akụkụ ụlọ na-enyo ka ngwere oyi na-atụ na-enyo ka pidgin mmiri mara ma na-etiri ndị ugwu mkpu. Ụfọdụ ndị abụọ Igbo asị gị na ndị na-ekwu maka Biafra bụ ndị na-enweghị aka ọrụ mana gee ntị ngaba ntị gị onye sabotu a enweghị uru ọ ga-abara gị ịfụrụ mgbe ụmụnne gị na-ata akwụ iwe na-enwe aṅụrị. Ụmụnne m ndị Igbo ndị Biafra bikonu chefuo na agha ụmụnne m. Ọdụmegwu Ojukwu bụ onye nụrụ ya bụ agha mechara tie mkpu sị war is a wasteful occupation, and he said the war between Nigeria and Biafra is more wasteful than most. Ọkwa na bagana ka egbo juru ngwa agha iji kpochapụ ndị Igbo ma kpọrọ ụmụaka ndị Igbo jee kụzibe ha alakụba ma kee nwunye ndị Igbo dịka ihe nketa ha ketara n'agha. Mana Jehova nke ndị Israel si mba na ọ gaghị eme. O gosi n'aka Chineke dị n'obodo a. Ọmarịcha ụlọ niile nọ n'obodo a ọ bụ ndị Igbo nwe ya, ọ bụ ndị Biafra. One ka Hausa rụrụ be anyị, Yoruba ọrụrụ ole na be anyị, Igbo ọkwa anya asaa nụ tetenụ n'ụra. Ọ bụ eziokwu n'oge mbụ Chineke ziri m ozi gbasara Biafra. Ana m eti mkpu ma na-ada aka na ntị. Ọtụtụ ndị mmadụ kunikwa wee kwuo okwu ka ha enu. Ụfọdụ si na m na-aṅụ anwụrụ, ụfọdụ sikwa na m ayịwa gara, ọtụtụ si na m anwụọla anwụọ. Ọwa asị aga m anwụ. Chineke m gwara m si na aga m adị ndụ wee fụ nwere onwe Biafra. My people, all Biafrans, woman and bros, everybody come. My people, all Biafrans, woman and bros, everybody come. Woman and bros, everybody come. Ụmụnne m ndị Igbo, biko onye ọbụla banye n'ekpere maka na Jehova ekwewo nkwa si n'ezie aga m eme ihe ọhụụ n'obodo a. Mana ọ bụghị ihe ndị a ka m bịara nke ugbu a. Abịara m izitọpụ ozi ndị ezi maka Biafra elu anya sị na ndị a amaghị ihe. Anyị na-akpọ dịka ndị nzuzu. Mgbe Obasanjo chịrị ọ pụta na Boko Haram adịbe. Mgbe Yar'Adua nọ ọ pụta na Boko Haram adịbe. Igbo Biafra ọkwa anya asaa o. Ngwa na-ekele dịkwa Chineke. Chineke bụ onye nke ahụ mere mirakụl. Ngwa ngwa sị na ọchịchị anana n'aka ndị a. Gịnị mee? Chineke wee mee mirakụl. Boko Haram wee kwụsa within 2 days. Nke a na-emezi bụ iji gosi anyị gịnị nọ. Igbo tetenụ n'ụra, tetenụ n'ụra. Onye Igbo hụ nwanne ya isi Igbo abụrụ ya nso. Ọkwa omenyere ya aka. Anyị na-aza ihe ọma n'aha ma na-eme ihe ọjọọ. Kemgbe ife ajụ na-adịchara Biafra, mmadụ ole ka na-ewepụta oge ịba nwa ha afa dị otu ahụ. Ụmụ Igbo saa n'anya unu na mmiri. Mana ozi nwere izi ndị mba bụ let my people go. Ngwa ndị Igbo, ngwa ka anyị lelee ihe onyonyo a kịta ihe a ga-egosi unu. Enweghị ebe ọ gbakọrọ anyị na ndị a. Mgbe onye Igbo nọrọ kene nwa okorobịa nyụọ mmiri ebe a ka anyị hụ onye ahụ soro na tọn gị. Ngwa nwaanyị onye Igbo kwado pụta n'ahịa. Nwaanyị onye Hausa ngwa kumie ngwa nepụ n'anya nụ. Ọ bụrụ na esi m n'ike o jikọrọ anyị na ha ebe anyị na-ekpe ekpere ọ dị iche iche. O gosi na ndị achọghị anyị. Enwere m ajụjụ m chọrọ ịjụ ndị ụwa.
ọ bụ onye Igbo chi obodo a ọ bụ arụ kwamgbe anyị nọ n'iti Leaders of Tomorrow enweghị ihe anyị chọrọ n'obodo a ebe ọ bụ na Leaders of Tomorrow bụ n'akwụkwọ ka a na-ese ya nna m ochie kuru igwe ahụ maka na ndị ọgbọ ga-abịaghachikwana ọ bụ na ị ga-ekunye ọdụm egwu Ojukwu bịakwanuo ụmụ ọkpụ na alaghachikwana Biafrans sorrow may last for a night may joy come in the morning. The time have come, the time of freedom. Nwanne anyị nwoke bụ na amụma wee sị na onye awụ Mezaya ọ na-abịa idozi Naijiria mee obodo a ka obodo a dịka USA ọ ga-abịa ime obodo a ka ọ dịka Paradise mana biko a sị na ihe anyị nọ bụ ọchịchị onye kwuo uche ya uche nke anyị ka anyị anyị achọghị nọ na Paradise anyị chọrọ ka anyị nọrọ na Biafra obodo Chineke tere mmanụ wee nye anyị biko nu ka jikọ na aka ọnụ Ojukwu asịkwana na ọchọghị ọchịchị na-achị mgbe a kama Ojukwu na-ebe akwa maka nkeri a chọrọ ikeri Biafra nkeri a chọrọ ikeri Igbo onye fụ nwanne ya ka ọ hapụ ịmụ nwanne ya Igbo tetenụ n'ụra bikonu My people, all their friends, women that bros, everybody come. My people, all their friends, women that bros, everybody come. Women that bros, everybody come. Ọkwa onye Imo nọrọ na North ọ chịrị obi n'aka mana ha na-akpagharịba anyị otu o si masị ha Chineke na-ewekwe ụmụnne m na ụmụnna m ndị Biafra ewetara m n'ozi ọma ọkwa ozi nwere onwe ndị South East nakwa ndị South South onye sịra na ọ ga-eme ya naanị ya anyị ga-ejikọ aka ọnụ anyị ga-enwere onwe anyị ọkwa Fela kwuru asị na ọ bụ onye anwụ Obi Igwe wee kwuo asị na ọwụ na ọ na-ekwutọ gọọmenti mụ onwe mbụ prọfe BBC ekwuona ha sị na ọwụ ego ka nnata mana ndị Sabo bụghị ihe ndị aka m bịara ịkọ pụtara m n'ụzọ ka m kwuo maka obodo mbụ Biafra obodo jupụtara na mmanụ anwụ ala nsọ ebe Chineke bi obodo ọma ebe Chukwu doro nsọ maka na ndị achọghị anyị Sabotu a solution obodo a nwere kịta bụkwa Biafra ọ ụmụ Naijiria nke bụ eziokwu bụ na baba ebughachigo ego ahụ o bukwa na ego abụọ aka gịnị wee mee naanị ka agha saa ọchịchị maka na ọ bụ onye South East banyere ọ na-ebughachite n'ezie kịta anyị bụ obodo anyị na-ebirizi baba ego oke ebe ọ bụ na o bughachiri ya o weghachikwara interest ọkwa bankị na-agbazie mmadụ ego ka anyị ji ọnụ na ya nọ Chineke m ụgwọ m ji Biafra bụ ịgwa ha n'oge ahụ eruwo dịka Noa mere na mba Sodom mana ma ha anụghị ọkwa asaghị m ụfọdụ si m chefuo maka Biafra na nke awa akụkọ a na-akọ ha akọghị mana onye si na osoghị emechaa ọ ga-ezu ọ dị mfe mmadụ ife onye na-ekwu maka obodo ya the power of the Most High God overshadowed me to tell Biafrans that they have the Israelites and did not belong to the Egyptians. And the time has come. But the question is, who is that Moses to lead us out? My people, all their friends, women that bros, everybody come. My people, all their friends, women that bros, everybody come. Women that bros, everybody come. Oh, Biafra, Umibo, Biafra, Umunam, Ndianambara, Umunam, Ndimo, Biafra, Ndiebonyi, Bianu, Ndianugue, Utanu, Ndabele, Tetanu. Cross River, Biafra.
Ewe. Iya. Egwu mgbede. The time shall come when many kingdoms will be struck by strange illness. The solution, the remedy, will be revealed to only the party. You are a woman with good heart. I fetched water for you. And that is why I've sworn that I must get married to you. You will never appear like a man in this game. But why did you appear like a woman? I am not ignorant of that fact. I always see you in my dream as a man. It's very difficult to live this way. Here he comes. Is the one my heart has chosen to be my husband and my king. I was shocked to see somebody that looked like Ije as their new king. Ije Nkem. It is no longer a secret that I am from Mago Kingdom. How did you stumble onto this kingship you're claiming? Since they want war, what will I give them? War. We'll give them war. Igbo kwenu. All hail Biafrans. Ewetara mụ na ozi ọma nakwa ozi nwere onwe. Ozi a na-akọwa na ọ bụ Chukwu okike Abịama ga-enye Biafra nwere onwe. Emeghị m ya maka iji mee ka mmadụ mere mkpọtụ ka ma emere. Ọ bụ na ọ jọrọ njọ si a devil is a liar. Ndị ụka kemgbe ndị dibịa na ndị ụmụ arụrụ ala ndị ụka agwọmagwọ yiri kootu banya n'ụlọ ụka. Onye ka na-afụ ndị majik n'ụzọ ebe ọ bụ na itinye isi. Ụmụnwere anyị ejemara m Owerri jere mmiri ego dede ijerole ejemara m Owerri jere mmiri ego ụmụnwere anyị ejemara m Owerri jere mmiri ego Chakama ijerole ejemara m Owerri jere mmiri ego ịkajakwara kaja na so Owerri nwoke mba o
soja ugi no na no ne jaba ego gabio wele owere anye biarie ya ye no pa ala university aba pa ego bia pa lo owere biarie ya o oji me ino jilarira magija ho pa ego geji pa ho rie na so pamu shanje owere no karaka ada eji manu ya nti anda ho pala me anya go na wo mpere shanje onye mari ma aga na lo owere ebe je ni ego mo nwanne ukwu mayo wala kariala o onye nwura nwanne na so onye nduru ishiri heka nwando umako were ke mara mma alile nwe wido nwanne ike na boya dadi nije chinwe gbe brother leke boya balewe momi pochebo were ayari mane ba yakama dadi pochebo mo were ayari mbali kitchen gerieri tamane mao owo fo were anya po na kashia mane adeni balogwa pontaki oyo mari mma bejene ba hori akọ nwanne owe ba kuno one time akuri ma nwanne akuri ma nwanne ikenna bo ebe ya dedebo akuru mu mese kaja prakaja umo wala ni aguna che ho mejani ma nwanne gajelo ni nya so. If war is what he wants, he will get war. My king, must we commit this great sacrilege? You should be concerned on how to find solution to this scourge. This is a symbol of peace and unity between Agbo and This is our only chance to bring peace and unity between these two kingdoms. I can't pay this price. I cannot. Ndioka cha umu Chineke egwo dia mba Ndioka ngwa na onye nọ gị n'akụkụ anya kịta ọ bụ na onye nọ gị n'akụkụ dị mma mmadụ si the Lord is good na-ekwa ya before gị kwuo nke esi gị kwuo ngwa netịpụkwa ya negide anya eyeball to eyeball. Emeanụ dị iji jikọọ mmụọ ndị Biafra ọnụ ka ha mata na enwere ebe anyị si wee bịa ka ụmụ Biafra mata na ọ bụ Chineke ga-enye anyị nwere onwe onye ọbụla na-agba mbọ ka Biafra ghara inwe isi Chukwu okike abịa ma ga-adịcha onye ahụ anya n'ọgbụ ije Biafra ụmụ Igbo Biafra ụmụnne m ndị Anambra ụmụnna m ndị Imo Biafra ndị Ebonyi bịanụ ndị Enugu pụtanụ ndị Abịala tetanụ n'ụra Delta State Biafra Bayelsa ndị Igbo Akwa Ibom ụmụnna m Bayelsa Akwa Ibom Cross River Biafra ụmụnna m ụmụ Igbo ụmụ Biafra ụmụnne m ndị Igbo ibe m ekene m unu ụmụ Biafra
ọ bụ mbụ prọfet BBC na-ekene ndị South East nakwa ndị South South. Na mbido ọ ga-amasị m ikwu uche m n'ebe Biafra nọ ma ọ bụ na asị m kwuo, mana ọ bụghị gị ma asị m kwuo, maka na ebe bie na m wee sị na onye ọbụla m ga-etiri mkpu ga-abụ onye ga-agba mbọ ka Biafra pụọ n'olu, makwa onye ga-agba mbọ ka Biafra nwere onwe ha. Ozi m nke ugbu a ọ dị ụzọ atọ. Nke mbụ na-asị ụmụ Biafra tetenụ n'ụra, ụmụ Igbo tetenụ n'ụra. Nke abụọ na-asị Naija dịkwa ime. Nke atọ na-asị ụmụ Igbo ka anyị bụrụ n'otu. Ana m abịakwanụ.